Good afternoon, sir. Stand up for the other day for come Harry we were not rega can come so rega sorry. Come Harry we were not could be a condition. Stand up for there. Good afternoon, sir. But I fought here for the huh? Yes, sir. The money how will ever back up on social media in Gadi room work interview. Now don't know. Huh? It's you know me you work ma. Okay, money how will ever back up on social media in Gadi room work interview. It's me interview. You don't want second interview Chile Cabago get some interview. Ya chomo inweto inwoke obro idi. Ebe re inweto inwoke. E dey afole. 24. Okay, inwoke you charge. Huh? So me wanna get interview inwoke. Post ya. Eduga mam ne post e bera here. Bi inweto inwoke. Eduga mam ne post e le kwani he mam megenga. Wiki noran. Hi, Bishop. Hey, maybe I should by your phone, because I'm not going to get to when you're not watching like I phone. Hold on. It's the phone up with legal to life. When you're ready. I want to place my camera very well. So damn you with that English. Not so able, but small. I want you okay. Abum onibo. Then the lady mean by small. Why long get you was small? Why long get you was small? Check about come on. Hey, church. Hey, listen. No, I'm not playing here with you. Listen to me. I say come on. Masu ebo. Damn you, listen to me, Chile Kabagoko. Okay. Nasuibo. Okay, man, how will I back up on social media? Yeah. I don't want that English. My phone now, I can't be out of there last. I sing it away for now, I can't sing it away. The way for now, I give with Lara Maso. Bishop, my character call my body kafacho. Character. Ihe mmadụ na ine anya. I don't know if you get what I'm trying to say. Body makwa mma, mana character, personality bụ ihe mwa or ihe anybody yene anya wee chọọ inu wine. Listen to me now. Lanya. Kwe hrotishe mege onye amụrụ na north. Kwe hrotishe mege onye amụrụ n'ugwu Hausa. Vuru onye ọsọ pege ge para lọta n'ala Igbo. Ge bịa nga bịa from ngo onye Igbo. Hrotishe apaga agba ka onye amụrụ na ugwu Hausa. Taraba State. Ga na-eme ka onye apere onions na akpa onions na cabbage na crayfish gbajucha na akpa ya yela carrot chege sege para lọta banga ge bịa nga bịa sụrụ lanya ihute kwara ihu na ihute kwara ihu na aka oke ndị Awụsa the way that phone n'ala gela azụ o wee bịa nga vuru ike atachiri bịa para ga pega nwa onye Igbo eti na divorce ogegesi keep that phone n'ala ge bili ọtọ gela azụ nwa bingo. Bishop, in a form like this. I'm trying to find a space to put the phone. And I'm not sure.
we follow gị n'ala o dị mmadụ gị na ewere amụ na-abịa n'otele gị na ya n'otele gị wụ AI. Listen, confront, bịa front. Hey, wepụ aka n'akpa gị Chineke agba gị ọkụ. Turn azụ. Hey, bịa nwa m na-ama ma mụrụ gị na Taraba. Asị m gị turn azụ gị kwụrụ. Turn azụ. Am I held on azụ? Turn your back, onye eri. Turn your back, Chineke agba gị ọkụ nwa bingo. Turn your back. I've been ready, Bishop. Listen, hey, liar, magwagi, liar. Hey, liar. Timege fadam. I'm not here to joke with you. Timege fadam. I'm not here to joke with you. Timege knock onye n'ugwu abụsị biri onye ọsụ lọtama n'ala Igbo kpọrọ sere n'aka kpọlata n'ala Igbo. If you are not ready to get to them here, them here better ko share with you. We phone na ebe de mage piloto ke laso. Look at them you can't get in well. You want any single thread. Kawakija Ludi. Bishop, sorry. Them you look at Otisa quick again here. Keep that phone there. That means I'm attacking even a coach different bed. See, if you keep your leg like that, maybe to your waraya bag. Keep that your hand straight and one bingo. What a Hyundai Christian mother no bianga wasting my time here. See, don't make me angry here. Don't know. Bishop, Mwayo. Asking it away camera and I get below to turn, no? Open pay, Nyame. I don't want to talk. Open pay. Oh, the small. Get it small. Nyam chance. Oh, the small and Adam insecure. Oh, Nyame. Nchoroi tono. Get it small. Get him prempe. Azu Otele. Okay, talk mbamba mako prempe. Yes. Temia kama baraga temia mewere mama ma wolo to the camera na la get on no. Bishop, Adam insecure. Adam. Ewe camera na le magamoka. Mama na bo sidre. Bishop, I'm not shop. Customer no. Name just 1 minute. My turn, okay? Just name 1 minute. Ne, muna customer no. Okay? Just give me a chance. Name 1 chance. Just name 1 chance. Okay? Bishop, smile in a be handsome when you smile. Listen, like, hey, if you're not ready, you go out from here. Go and do what you want to do, then you come back here. He promised that nigga pick him when I come. A minute now. Don't waste my time. Will you pick me? He get pick him. Okay. Listen to me. If you're not ready for this interview, get out of this place. The way camera and I'll get on and so Bishop, if you're not ready, I will block you. Listen, I will block you right now. I'm not joking with you. The way that camera and I'll get below to get Larama so there. Tangwagi something. Don't joke with me here. Don't know that also. Whatever fast, Pia. I see you turn now to get what I so Pia. Bag our native doctor. Yeah.
turn aso ahụ turn that aso turn other Otele. Nna ga native doctor. Anoram. Nna ga native doctor. Mba. Ha? Mba. Elehi ji burukwe Otele azụ Otele ndị na-anyụ nshi na ala nkịtị. Enwe mgbe ị na-ete mgbe azụrụ gị pole. Ọkwa agwa m gị na ọ dị small. Mgbe ị na-ete enwe mgbe damn you wait ka m jụọ gị ajụjụ. Mgbe ị toro enwe mgbe azụrụ gị pole iji anyụ nshi. Yes. Mgbe ị na-eto ọwa mpa gị na mmaghị azụrụ gị polu eji anyụ nshi. Elehi iji anyụ nshi n'ala mgbe ị toro. Elehi mere na-enyu ahụ nshi na pole. Elehi mere iji anyụ nshi n'ala nkịtị. Na paper. Na paper ka ị na-anyụ nshi mgbe ị na-eto. Bishop. Listen, be careful with me here. Yeah, nena. Ono bali ane man avoid umuno na anyụ nshi na paper. Ha na anyụ nshi na pole when we can get this girl. Nwatakịrị nwaanyị bụ otu ga-enyu nshi na paper. Aha gị? Somto Chukwu. Aha Igbo gị nwa bingo. Aha Igbo gị? Somto Chukwu. Ede afọ ole? Afa ebuo na otu abụọ atọ anọ ise isii na asatọ. Kebi should watch anyị? Lagos. Gịnị ka ị na-arụ? N'ife n'alụ. Efu ya. Anyị nọ na Lagos. Gịnị iwu aka ọrụ gị? Gịnị wa aka ọrụ gị? A mere perfumes. Ọ gị nwa nwe? No. Ị na-erere mmadụ? Sales rep, yes. Ị na-erere mmadụ? A mere mmadụ, yes. Ya, tewe phone ahụ jide ya n'aka gị ọfụma na. Onye bịa na shop kita. Hey, damn you! No This voice girl. On no voice gị, or see no like gị, look at what he bought. Go all these things. On no voice gị, or see, oh Bishop, tell Bishop that I like him. Or see, go 1, 2, 3, now 4. I think I need give the testimony before. Sorry. Actually, I get testimony because the person know your voice. He now said you are his guy. He bought Ogote 102 abo everything. Ebalarambo. Sorry? When I'm Ebalaram before. And when Aran Abum wine. Ebalarambo. And when Ara. And when I'm going to Ekolo, and when I'm going to Shimbaka, you want them Bakishi? No, not at all. No. Onwero. At all. Umunega Diola? 5 girls. 5 girls. Hey, Lanya. Mige kuya ni Igbo na mama ebuto umunega Diole. Nwanyi ise. Iwonye ebe? Anambra. Ebe na Anambra. Anocha. Ebe na Anocha. Agolo for Pitobi's place. Them you Chileka Bagoko. Them you eleka wo Pitobia Waha village. Pitobia Waha village onye riri. I sing them you. Agolo. Them you. Pitobia Waha village.
bịara ịgwa anyị onye na-fight hụ for election o winere ka ị bịara ịgwa m sọwa bịara ịkpa ya na village name dem yo nwa bingo Peter Obi iwere aha mpaghị ma atụ village gị ya wụrụ Peter Obi nọrọ na anaghị ọchịchị asị gị dem yo ekwele nwere igwe ihe o mere during presidency ma bata nga ahụ nkwubi okwu n'isi gị. I apologize. Ma'am, very much, very healthy, thank God. This girl, Ma'am Dindo, Mpam Adiro. Pagon Wana. Yes. Gini Burunnaga. Sick. Oya again. Mwe. Mpe. Okay, onye mpage wono. Oya patra. Babo bia na amaghe mpe ya. Ebere gugu. Ata project ebish anyu amamre. Enwere gba atara ga ebish anyu amamre atara ya acha. Mba. Babo bia na acha hipanda. Otele bush anyu amamre. Ana go shirike. Ana go shirike. Ana go shirike. Abo biana ya shirike. After this life, okay, gala bana. I'm saying it. Okay. Ijanyo. Ijanyo. Nanyunsi now. Ijanyo gesi me nanyunsi. Ijanyo ge bi gwam si nanyunsi. Oh, if I fur. Yes, very well. I fur. Them you chile kabagoko. Ijanyo gesi me nanyunsi. Wow. What letter like? Nga Convent for 3 years. So, and where okay. Put from Convent because they didn't let me do a lot of things. Hey, damn you, Koyanibo. What letter like? Nga Convent for 3 years. Mputa and where so I put them because in where something but Odiro allowed. So in a take up name weapon walk at Ralaga. And where and when they walk at Rala Bish and Yamamre, and when they walk away, Ishamo Kota Bish and Yamamre. On where? Come we put Rona. On where? Otele ka meshi. Nga Convent in water. Nga Convent. So I'm mingle or Imele wine na wine bo gina wine odinala. No, God, get to bed. In when I hear wine age I wouldn't eat. Never. Maybe should I watch him? I'm not sure. Lagos State. Now, it's a walk out of Beggy before. And with them boyfriend before. Don't tell me lies. So can go
Let me show you. Hold on. Ugwagi na nga Convent. Oh my, this. So, no. But Kita, I'm ready. You gotta go with them tablet. You gotta go my broom tablet. Be able to say, we're going to Tralaga. Nanga Convent. I'm ready. If you ready, one get Taguba. Ma, I. My no. Genotype, okay? AS. Blood group, okay? O positive. I have one number, okay? Me, the business 070 6 7 1 2 0 7 4 6. Okay, man, here will I make back. Gabana social media ni nengani ru. I don't mind.